asem kan fuchase microphone off maka mma na ndono n'azụ ya n'onu m tata tupu anyị aga n'iru nenegodo na this video. They said Nigeria belongs to Hausa, Igbo, Yoruba. At least since where I know, they will say Nigeria is Hausa, Igbo, Yoruba. But since 1999, where democracy don't come back, Igbo, they didn't allow them to be president. They always push them. Go to your village. They go. They talk, say then they go. They don't let them go. They say they are if they talk Biafra, na bad language then they talk. We accept. But how can you say Hausa, Igbo, Yoruba? And since 1999, Igbo man cannot be president. Since 1999, Igbo man cannot be vice president. And you say we are one. Wazobia. Wazobia ko. Wazobia ni. Even Igbo man, Peter Obi, we try, we gather votes. Suddenly, in vote way high, it can't shrink. They say go to court. In a country where there is no justice. Hausa, Igbo, Yoruba, my foot. From Hausa, Yoruba, Hausa. So remove that Igbo where they put there. Because you know just they use and do 419. Igbo we no fit be vice president. Igbo we no fit be president. You they can't say Hausa, Igbo, Yoruba. I don't care if you say this thing is dividing us. You, government, by your behavior, you are already dividing us. You are already dividing us. How can we say Hausa, Igbo, Yoruba? But power will go to Yoruba, then go enjoy. Throw them back to Hausa. But when Igbo man come out, then go they blackmail them. There is no justice in the land, Joe Elojoko. Thank you. I'm going to see that video. That video has been trending since yesterday on the whole social media. On the high trend, now everybody now fear. The man speaks nothing but the fact. Mana ebe okum na achụ ega today bụ kezi ihe bụ the problem between Ndigbo na Ndigbo. Enwe mgbe nna ga ekwu okwu severally na this page na ga asị na for you being an Igbo person alone, you are automatically an enemy to the system. Ngwa Igbo so ni tonite ebolo onye Igbo, you are totally an enemy to the system no n'ime that is controlling the system, that is controlling the nation. Igbo an enemy alone. Money just so sad na many of our Igbo brothers are not seeing it that way. They are not seeing it that way. Everybody making ne focus on nkia. Nkemu nezine no nkemu. Now, gini me na Anambra State, gini me ndan Soludo and the audio jepopotande tau to TH ha. I said it previously, now these people are not genuine people. Nda aboronde izbo mmadu. Those organizations are made up of people with insecurity problem. People that do not command respect in their families. So they hide behind that uniform to command the respect they don't have in their families, to come and terrorize the innocent citizens of the state. 3. People that doesn't have conscience. 4. These are people also, some of them are there to sabotage the good ones not in their midst. Nenene this video kuno fi heme nje kwulu ihem ne kwulu mbosi nke tata nenene ya.
We have motor commander and Dutch brigade. Motor commander ha. Burundi mmadụ 4 na main market. Agwa na Soludo actually agburu n'Ọnịcha. Onye agburu power n'Ọnịcha. Ọwalụ power nye ndị agburu. Ota. Yeah, motor commander ha ka agbara ọkụ. People are very angry. Ibu ga-abanye na ya. Ota, ịnọta. Biko, happening life in Ọnịcha. Ota. Ndị ọcha brigade bụ ndị mmadụ na main market office ka a na-amụsị ọkụ n'Ọnịcha ebe a. Ota, ya motor commander ha. Motor ka ba ya na-awa ọkụ ihe anụ life and direct. Ndị ebugo mmadụ n'Ọnịcha. Ka na-emezi my brother. Ka na-emezi. Kwenu ihe eme my brother. Thank you. Unu afụchaga ebe iwe mmadụ n'ụbọchị nketa. Mgbolo one ka a egbu mmadụ ndị Igbo ya na-egbu onwe ha n'ime ana Igbo and everywhere is silent. Does it mean that in Anambra state government can no mgbe nkwelesi si scatter this garnetting the group bụ egbe ka ama na ọsọsọ police na army ka enwe and the vigilante, even the vigilante na need this screen ha onwere ihe ọbụla nọ na ana Igbo anyị nara egbu mmadụ. Everything nọ na ana Igbo anyị is a threat to the citizens of that state ha nọ n'ime ya. Ebubo agụ apụtago ha bụrụ problem, ESN apụtago ha bụrụ problem, vigilante apụtago ha bụrụ problem, udo gachi apụtago ha bụrụ problem, ndị operation akụda apụtago ha bụrụ problem. Everything bụ operation anti-nka squad nka is a problem already. This one bụkwa minus police, army, civil defense, navy and the DSS and ndị ọzọ other government parastatals nọ n'ime ya. Minus those ones so ọbụlụzi ndị charge and bail anụ achị ebile egbe. How would you in your right senses gbaa egbe in the middle of the crowd no like this? Ịgbaki egbe na ya n'onye fuli igwe na ndị Igbo na-atụ n'isi na onye ọbụla mabala okwute n'ime ahịa ma mma na ọmma gị ka ya da n'isi ka ọmpa gị. Ịgbaki egbe. So Soludo and his government, if the life of the people of Anambra state are valuable to you people, because you cannot be doing campaign in a situation like this and somebody somewhere is enriching from it, because I always say it, somebody somewhere is enriching him or herself with this chaos naga on. So it's time for you to disband everything but security of operatives in Anambra state. Go and watch the video Harrison. These people flew in from Anambra state, but Anambra state jeje to mmadụ gbaki onye ahụ egbe anekwu ha bulu moto the guy Venzia bubati Anambra state park ya na their street. Harrison went there and exposed it, and 2 suspects were arrested. A lot of things na-aga on ndị Anambra state ndị Igbo anyị wepụ n'aka n'ihe ọjọọ. This is not who we are. Ọ bụrụ ndị anyị bụ dị ha. Everyday ihe ọjọọ na-eme increase. Ọsọsọ anyị ka ihe na-esiri ike. Ndị Igbo, no matter how much ihe da na Nigeria, ndị Igbo anara ata aja. We believe in aka aja na-ebute ọnụ mmanụ, but then how have we turned to become an enemy to ourselves? I na complain na ndị mbọs afọrọ anyị n'anya na ha na-egbusisi anyị. Ngwa nọzi ya nọ ị na-enye aka na-egbu nwanne gị.
in the middle market ka mmadụ gbakee egbe onye nwaanyị mụrụ amụ ịgbakee egbe mmadụ fọ atọ. Why is it always a problem to all of us? Can't care every time now we have a problem to everybody. Okay, CMN, okay, CM. I keep asking myself, okay, CM. All the can it's time a video kwando onye gbu mmadụ egbu ya o, because some money net jege kwanozo onye gbu he that killed by egbe should be killed by egbe. He that killed by mma should be killed by mma. Ona akọ kwesisi dị mother man pụta gbagbuo mmadụ all of a sudden still ị na-agagharị na ihe dị ị na-agagharịkwa within the people because na ebi ilike egbe you feel because na ebi ilike egbe na on top of the world. Ebi ilike egbe na on top of the world ị na-egbu mmadụ na oke osi sọ gị and onwere ka isi wee mee gịnị mee investigation gosi anyị ndị mere ha bring them to justice gwa ya oke na onye ejekwa na nga nọ nga 20 years nọ nga 5 years. Honestly, he has been served na gịnị mee na ọkwa osi wee gbu ka isi wee gbu ya. Ọ dịghị ọnụ mma onye ọbụla kpakwa aba ma ọ bụrụ ya onye ọbụla kpakwa agwa ma ọ bụrụ ya ekwuchakwa anụ m.